Dikana baliza mwanwane kwanoma chudo kwane kwe dike wane dike ne dikana baliza wane dike ne dikana baliza wane dike dike Maundeli Odumodo Adeti na nkete Odumodo Obodo nekedike Nedikana balisi Dikana balisi Mwanwane kwanoma Judo kwane kwe Dike Wane dike ne dikana balisi Wane dike ne dikana balisi Wane dike dike Akwalele kanji piano, akwalele kanji piao, alele buwe munu, akwalele kanji pia, afomulo mumwana, afomulo mumwana mo, afomulo mumwana, alele buwe munu, afomulo mumwana, olu muna. Olumbenjetiegum alele buemu akwalele kanjibiao anjesu tezio yima anjesu tenezio yimu onyoma jompolu biko de la gwa papao igwe ni negejenu onye tie bolo kuonaba onye ti bolo kuonaba o anaju oku aju ife di no kuirika kamozu temo na me kamozu temo na mo chukwe ala nwo buka de be nwaji achala kwolo shie machala bibi odekwetie obia mamulo onyo ye ke mo onyo ye ka nebe maka no marochie aja nya na mokanga oda na mobloke mmili oke miladogu oli okpachi ono ori mmili no mambala esu no the boy can't do no raku waliale
oke mmadụ bụ ọka alụsị agbata obodo ekwudo mmadụ. Eze dị ọra mma, His Royal Highness Igwe Nwoji Onyeaka Ịzọba. Ịgba mụ na green nwanne m ude njinji be anyị Izuchukwu. Ọkwanụ ka ike ọlụ gị na Chukwudokwa na-ekwe anabago, mana ọ bịalụwa ya na maka ụwa bụ onye nọsi ọnaba. Na ihe ata majiba fosus moya nna ibola gadago ọnabago. Malichifa na-ekwezu Onyeaka Ịzọba. Nna onye kwere big boke nwata gbacha aka, nne ya mezile n'akwụkwọ. Emagolo His Royal Highness Igwe John Anwanwu Igwe mmadụ kasị anabago. Ndị be anyị n'isi Chileze na-akwadoro ịnwụ anwụ, kama n'ụwa bụ onye nọsi ọbarị. Ịgbatibeli dike nna m Nchekwu Nwankwọ big man n'ekwu nna. Okwu ekwusịrị nwụọ iyi olugo ka ji aka akụkọ n'egwu. Ovu anyị kọrọ na-eti eri asị maka ibe ndị mmụọ. Mbọsị anyị na-eti egwu na onye agbazi agba na onye ekwelili n'isi. Ịgba na-ekwulu ndị nna. Onye gba mmanwụ egbo nwere isi ebune. Isi kote bụ ka ọ babazia n'isi ya. Ude njinji music Izuchukwu egwu eregotego. Akpamigwe ka bụ mụ na onye ya agba. Ndụ dịka dịba mma ma ọnwụ ya toro oboro ụtọ. O mesie na ya taa dike nata ọgwụ dị ndị ilo njọ. Ike bichiri otu ọzọ dị ọkwazikwa ndụ na-agbalị n'ibe Chukwu. Ọnwa ebulu nchekwu nwayọba Chukwu Olisa ka o dozie obi. Chief Dr. Chukwudokwa na-ekwe dike tulu ugo dị ndị ilo njọ. Oke osisi ajọ nnụnụ na-agbalị ọsọ. Oke osisi na-amịsọ mkpụrụ ọma. Ọbala tụle dibịa dike bata izu ọdị ndị ilo njọ. Kwamive mmemelu mma Anambra ezu na ọma mbala. Nnovu nwanyị ji eje mba na-agụ. Mana ọ nwụrụ nwa na-akwadoro ịnwụ anwụ. Ọnwụ egwu ji eji chụ aja na-emesie ji eji chụ aja ya etonyite. Mmanwụ nna m ka m na-etile egwu mmanwụ. Zama Odogwu ọkwa ụwa bụ onye nọrụ ka onwe Davibe Chukwu mara na nwụrụ anwụ chacha.
nna Odibo nna enyi John Paul nwa enyi o mesịrị mụtakwuo amụta Ejike Junior nna m Judokwe Anago nna m Judokwe Anago orogbu nwa ya kwa nna gba oluo amụghị ụjọ ka na-atụzi dịka aka ibe onye ụjọ ka na-elezi dịka anya omeli mkpemene ma bụ mama omeli gaba omeli mkpemene ma bụ ọjọọ njọ ofe mezina Chief Chidekwe Anekwe. Okay.
Ona maite uwe maite. Ogafu. Ona bu odina sia no lanu. Ene go sinya ife di riche. Mana da wata ifo obu. Yelu no fu mbosi. Mbosi ndi uno jelu ije. Ka amaluka uno si ade. Ebe bụ kedibe no we bochire wanam. Kedebe na etezi. Arapuzi alu ife ndi uno bialu maka ya. Oyekobasi anu dike na balizu okunu. Abo gini kana kwa dike na balizu. Akaji mgbe wanam e. Ibe na luki ya lulu chigi. Wabu ni mero ni bene nuwa. Na weriwe ya gale gi kolikoli. Anam ni ya tazu. Kibulu awanaka. Ibe chikali gi kie menenu. Anabere kala koso. Ona wadi football ya. Maka gini. Maka bo. 1 kilo kolobia. Nke na cho we ya n'iru. Ike na balizu mesikwalu we jebe zo lo ibonu. Ya mesialu. Ochi ikolazu. Oga ju ese molu ma business ya. Oto ge si wede. Arabu sikwa maka business ya. We go baku ya obi ba agwala mbo. Dike ana balizu. Nangira pe iso afia no don wole bengi na chiki baliga melo we. Na chiki melo ga eze. Na mwade de bozu enyi nisi. Oluzu kuna babu so no. Ige me omenana. Dike ana balizu o mesaro je bolu oyibo no. Na not. Ya wende ti lodogu. Dike na balizu na go mo. Aru na we. Ani e bogu je ni betu. Kama no ya muru wana nwura wa hu. Abu nwa lo temulia. Ogo ji debe solo ibo na not no. Olukele ba fun ebi di mo ofuma. Mana mesi kwalo. Ogafo ka dike ana boli isuji we maluzia. Na nwelo ife chi edebele ya oge mene no wa yin no. Babu koda wuji we na dazu. We kulo ba we bulu mbagu me ga jane ba. Ona bulo kuye mili. Ogbeji mili ogwo ya. Oge dike na boli isu bidozi ali medibia. Ogafo koji we fu akala kia. Dike na bali zonago. Wa bonya na kala kia. Ibe tikele madu ko mende ba. Wa bonya na atia. Ona chimeleze ya bulileza. Oge dike na bali isu we bebe si adibie. Oga kuwaji wa mabali amma. Oga kuwaji wa sobazi ayo so. Oga koji wa nno nwa ayi we bidozi wa mutabu mu aka no. Wose mwa aya mulilo ngwe ejika no siamenanya ai walo ketuwa kanem oketuwu ai beti kale madnenu wa omelije ezi makano ni wanem odowu Onye gati
Okechukwu Okonkwo nyawa bụ diọkpa nke Umikwanam. Egwu ekenekwa egwu bụ maka dike na-agbalị izu. Anyị sị ka ekenekwa unu na ọ bụ ndị dị ndụ nakwa onye nwụrụ anwụ. Ọ dịrọkwa izi mmadụ igbo okenye n'obodo. Anyị na-ezutekwa Mr. John Oduaka afọ nwa Lutenna 1 of Anam, Mr. Clement Okoye Akwụnatakasị 1 na Anam. Anyị elezorokwa Mr. Kennedy Nwoya Okibolo 1 of Anam. Ka anyị zubekwa Chief Ekwenze Obeneche Ubom 1 na Anam, Mr. Chinwoba Ikedikwe Ogbuefi Udenabona nke izizi na Anam, Chief Chukwudi Ekwenze aka Babalolo Ajunebuara, Mr. Obeche Nnameka Eze Anasolanya 1 na Anam. Anyị jezuta Mr. Simon Oduaka Asibonu. Anyị na-ekenekwa His Lordship Bishop Obadele Ifechukwu ya mmalụ gị mma, Spiritual Director Umikwanam ya mmalụ gị mma. Aneti malaza na nwa ọ bụrụ m na-eme onwe m egwu, ọ bụ tikere m anaghị atụrụ alụ azụ ibe chibọrọ mmadụ omeliti ya na nụziwe ọnụ egwu. Ka m zutekwa Mr. Anekweze Chukwuemeka Nwakedi Prince and Gold, President Oraka Youth Movement. Anje zutoto abada nwanne m abada Sunday nwanne woni bagalisi egwu anyị male wotu abada ba nwanne m dogwa na agwụ ụgwọ n'aka ogwulu ọrụ nwanne m odigbo mmadụ bụ eze udegbe uderigo ya mmalụ gị mma. Ọkọ kwuru ogwu dibịa mmanwụ na-eli ọgwa gị nwa mgbe ọ ji akata bụ aja zute n'Udenka ọ ji akata bụ mmanwụ mmadụ duru na-agbalụ ọsọ ya weli nwanne m dị na arụziwa ọnụ egwu ya weli nwanne iwe eze ibe na-akụrụ ebe ọ na-adị nwanne m milana kọrọ bụ na-adị nwanne m na-abalịziwa egwu onye kwelu Anikwezo ya ka dị Big Boki nwata kwacha ka nke izizi na Anam. Ande zute ezi oyibo Erike ịmakodo nwanne m na anụziwa ọnụ egwu nwatụ na ịba n'ime ọrọ m. Ande zute ezi oyibo nwanne m ekene alụmọnụ ya dịle mma ekene nwanne m nke bụ nwanna luo mmụdị ezi maka awọgbọ ndị a odigbo n'ụlọ mgbe ndị eti egwu nwa egwu ndị emere onwe m ibe egwu ndị ekene ndị be anyị mọra tupu ama nwanne so na-ebidogo oke egwu ya ma baa aka chibuka zụrụ nwanne m bato nwanne m anyị be mele mmadụ adịgo che mma bato anyị na-agwa nwa baba anyị ike na-agbalị zụ a na-agọ mmụọ mana onye mụrụ nwa na-anwụrụ nwa anwụ abụ nwa lọta mụlịa maka echi
ike na nwanne bụ nwanne m na-arụziwo ọnụ egwu nwanne bụ nwanne m ike na nwanne m Paul nwanne m onye ọma John Paul odo nwanne m si ka ịlụ ote gị n'ime egwu ikuku butewe n'egwu anyị ba mere mara dịgo che mma anyị zute eze mmiri ọga chibụrụ ji nwanne m akpa eze mmiri onye ọbụla bebụbala ya ọsọ maka ọnwụ alụsị ebe bụ na-egbu egbu ọ na-azọ egwu azọ doji eze mmiri iwunagiri na be anyị n'ime mmụọ ọgwụ be anyị ọ bụ ntụkọ ọ bụ doji oke nwada na anụwo ọnụ egwu mmụọ eyi okene na-emeli gị be doji eze mmiri nwa mmụọ dị ebodo ji nwanne m eze echi ebe abụ gị ise jenu gị ma kọziwala ọra dị na akụkọ ma etizigbo egwu mmụọ mmanwụ nwanyị ọnụ ụdọ gara nwanne m nwanne ọrụkọ nne m ikuku butewe n'egwu ndozi maka onye aka nwobe na-elu nwanne m ka mgbalị abịa ka ntị egwu m ikuku butewe n'egwu ezi maka udoji lọjọ udoji nwoke tu nwanne m ma gbalịziwe egwu anyị nwere ụba na-ese Simon obe na-eche nwanne m ụba anyị n'otu ịba nwanne m ma gbalịziwe egwu osi m obile alụsi ego nwanne m ike na saụtụ akụkalịa bụ osisi nwanne m ya gbalịziwe egwu na ama Adam ndudube egwu ụlọ mbe ndị eti egwu anyị jesu dị ike echukwu enwere m eze echi nwanne m ebe a bụ kwezi edere nụ ya ike echu nwanne m ike chuo dịbe nwanne m ọgọ bụ chi onye ọgwazikwa gị nwa anyị kenele malechi ejeti ụbara ike na malechi ya ị na-anụziwe ọnụ egwu ka ezi maka ekene nwanne m ekene chide nwanne m ọzọbụla enyi ego ọ na-anụziwe ọnụ egwu anyị nwegwula ebube agwụ ịma n'ọlụ nwa chide nwanne m ndị malechia ụnụ na-agbalịzikwa bịa nana isiwaye mmadụ gosoro nwanne m ọwa gị ekwe Amerịka ndị a na-ewu nwanne m ndị Malaysia ndị anyị ụnụ ya gbalịziwe egwu mme m edem ibudube egwu edem ezi maka nwa polisi onye nwere ọkọngwọ nani gobiko nne m abụ enyi amala enyi kwụnọ nwa n'odo nwanne m ọgwa gị nwa ojije kọleze ndị be anyị ọ na-abụ na ka ọ kọleze obodo ibe mere na be anyị o dike na-agbalị izu n'ebe mmụọ anyị rue na agwụ ya onye mụrụ nwa na mụrụ nwa ahụ maka John Paul nwanne m ikuku butewe n'egwu nwa igwe bụ igwe eyi ọmabata bụsi nekwute mmemme kalụsi mụrụ otule ọsịmụ na-echi ntị sikpa ofe na mbọ ọkwa na ibe ngwụlụ n'anya na abọ egodi ka nka alịka ọkala tụla akwa ọra
atụle ugo dibịa nwoke teghete ọbala atụle dibịa ugo dibịa nwoke teghete. Please subscribe to this channel. Please subscribe. Please subscribe. Subscribe. Share this video. Subscribe to this channel. Tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very, very free.